Ugomo ugeri na mma ugomo ugeri na mma agbara mara mma na-esoso na bonita osoro chọ dịka nne anyị. Mama Boniface Igbanugo Mortality Home Ihara near St. Martin's School Ihara. Nwanyị ọbụla dị ime bụ onye ahụ na ahụ ya ji ekwu ya ọ ga-agwa ya right. Mama na-ekwela m orimachi m bụ ọsọ na-ebele m ije abụla ekpemizi mụ na onye ga-akwa na eri abụla gwata mana mgbado uruji na mbụ. Akụkọ olite nwanne ya ka mụ chọrọ ịka nwanne ya bụ ka ị ga-edo ntị n'ala gị n'oriri. Oyiyo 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 nwata bụrụ oge ejere lụọ nwaanyị ha na-ebilile ebele izu na-abụ bie na nkịta nwaanyị atụghị ime nwata nwaanyị amụghị amụ nwata nwaanyị emere chi ajụ gịnị ka m mere gị ọgbaka mmadụ ụwa chịrị ya ka m ga-agwa nna jiri lele m arịrịrị m ji mgbe nọ na-apụtara arịrị chi m gbọzọ. Ọdịzụ na-abụ na-eto n'ịnọ arịrịa nwoke wee chụọ nwaanyị wee shiga ya n'ọhịa wee bụ ọnụ dụrụ nwaanyị ọzọ bụrụ bute n'ime ụlọ nke nwa bụ m ụmụ ka ọkụkọ abụ na nwa nke nọ n'ọhịa na atụghị ime chifo n'ụtụtụ ọ naghị ochiye chifo na-ehihie ọ naghị etinye ọgbakarị mmadụ ụwa ya ka na nwanna ewu chi ewu nnewu ewu chi ọbịotu ya ka nsiri je nna akara aka ha pụtara di m lụrụ abụ ọchịla nnọọ ya nye ka nwaanyị na-ebe were tụrụ ime weruola esi nwaanyị ga-amụ olu ite debe nwaanyị n'anya na mba na-ele olu ite nwaanyị dị ololo azị gbakwara n'anya adị m eburu na ihe m mụrụ tee ya n'ọhịa onye jụọ m ife m mụrụ asị m na mụrụ nwụọ di m chọpụta na mụ hụrụ olu ite abụdobi ga-akọ m ọnụ di m ga-akọ m ọnụ adị m eburu na ihe m mụrụ abụ tee ya n'ọhịa olu ite tie mma nwa atụfula nwa nwanne anya n'akụkụ na-ele ya anya na-achọ onye na-agba ya okwu nwaanyị afọ ya nwaanyị egwu gbasa ọzọ adịmata ya n'ọya onye jụọ m ife m mụrụ asị na mụrụ olite wee gwa ya ma atụfula nwa gị ka nkwobi ụwa biko atụfula nwa jee kpọrọ m papa m onwe ife m chọrọ ịgba ya papa enyi mụ na ya jiri iko mụ na ya aṅụkọ ọ bụ ya ka isi m jekpọ ya mama ma jee bụrụ m agbata obi ụmụnna dị ha kpọrọ m papa ewuresi ụmụ nwaanyị ka ha jee kpọọ papa ejeruo n'ele nga nna ya na-akwado ije ya akpọ ya nwoke nwaanyị gara n'ịgba nwaanyị amụọna nwaanyị na-akpọ nwoke dịka ọzakịne ya oku nwoke ahụ abịa ntị ya erute ya eludagbagba n'olu ite nna anyị jụrụ ọsọ iburu mụ na bebi nje mbụ eburu na yara bebi ruo be papa ọfụrụ nke nna ya na-akwadija ya gbọ ya papa ọ bụ mụ bụ olu ite mụ na-agba ha okwu ritukere n'eluigwe wonwe ife nchọrọ ịgbanye nwoke arịtuo n'eluigwe were bibila anya olu ite na-agba ya okwu woli ite nwoke aka
olite nọgbu olite nwogaka nwoke were kuri ya zịkwakwara n'anya weta nwanyị mụjụrụ ajụ ọmọ na-arụgbute oyi n'ihe m uge m ọdịdị ụwa awụla m anwa ụdịdị abụọ ya bụ apịrị onye chọrọ ịgba wepụta mmemme ibe chọrọ ịgba ihe tigoro olu m ijiri lụọ mama m maka na ọmụta nwa ikwori iyi na ọmụta nwa were chi ga ya n'ọhịa ya ka m obi ụwa bụrụ na olu ite abalị anọ dị tata ka m gabi uwe fụ n'anya ma m ga-ebi ụwa m ga-abịa lụtara m nwaanyị ịkọrọ m ekpe mụ mmadụ agbakọ elụtara m nwaanyị ịkọrọ m ekpe ebupụta m na-eri abịa gụọ m ihe njiri dị ụwa ma m ga-abịa ụwa m ga-abịa lụ nwaanyị kpama m n'aka nwoke were kuri ya zụbara azụ gbakwara n'anya lelee na olu ite nsị nje lụtara ya nwaanyị nweta nwaanyị njiri ajụ o mebiela m o metọ m ndị nchọma nwaanyị o were jee m ịchọ nwaanyị pụta na ire okọrọta leele apụta ọkpọ ya hụ nwa m mgbe ka ijebe m nwa m nwoke ke m hụrụ amụ ya ga-alụ gị ọ bụrụ ya bara olu ite tie azịgbakwara n'anya papa m ọ bụ mụ ka gị lụtara ụda kama m ga-alụ akpụda anwụnye ụfụ m anya ka ị chọrọ m agbọghọbịa nwụra m nke dị ọcha dị mma asị ugbo ka m ga-alụ chọrọ m onye dị mmụọ na iri abụọ ya ka m ga-alụ nwoke were n'ebe ọkụ ahụ siele nụ anya lelee na olu ite nna ahọ nwaanyị ọ bụ olu ite ga-ahọ nwaanyị ka ọ bụ nwaanyị ga-ahọ olu ite weta nwaanyị nke lọrọ ala bụọla m arụ gburugbute ndị nchọma na nwaanyị anwụọla m arụ pụta n'iri okọrọta na-agụ ogologo na-ele anya n'ogologo na-ele asa mma mpete iri mpete ọkwa eri ọnwa ọgbọ ya nwa m biko ọja kele obere ihe chere chere nwa m nwoke nwunye m mụrụ na ahụ ejire ndụ nwaanyị ọmụta nwa ọmụrụ m olu ite si chọma nwaanyị nke dị mma abalị anọ ejekwunye kwụrọbịa okwu bụ gị ihe okwụrọbịa wee lamate nne ọ bụrụ na ije alụji olu ite nọdụ ala lugbo nwa hodobara anụkwu nwa m ogeri ngili anọbado Amadi na Yego, Box 1 Mbudi, lodging accommodation, supply building materials. Oya choro ya GS na Mbudi. Anya here, Theater Crown. Dem, onye nkwere, onye choro Theater Crown. Ya jụọ ese anya ya ga-emere hụ n'ọnụ ala butuoro ọhụ n'ọnụ ala na-ewesịrị taa ihe ka nwaanyị lebe akwa were bido ibe akwa weruole nlere arụ eme ole ike were kuli leje waya baba lọtara m nwaanyị agbụrụzie na asa mma kpọrọ ya bataruo olu ite wete baba nna nke gị lụtara m ala ikiri ya nwata m isi ole aha gị alisi mgbagalisi zamusa alisi mgbagalisi zamusa alisi mgbagalisi zamusa alisi ya sị na rọdụ ya jee bute nri adị m eri nri Alise wee sụ n'eri bubutere ya 2 minutes atọgbọrọ nri abụsịa onye eri na mmadụ ama akọwata ọbọya Alise ji ebute mmiri adị ma sarụ o bubute mmiri
Ndema na bafrum 2 minutes mere bravo aremene Osata asaga sana mada makawata Alice elewa Ndega ngabu madu reluwo Oboy Alice wose ogeruwe Ndeba nyongi benchori Mamso wadile ya Bososo Agma kogoye bakuko Akuko nite kan nejirege Boga bosiala Bososo nage mabutu siri jela Wey buto anamalamu gwa usa Me wuru meni aga na ga mutawa Me wuru